Can you say "he came late" in Igbo? Ọ bịara late, ọkwa ya? Ama m na ọ bịara late. Ngwa, hapụ ihe dere na ụgbọala, banye n'ụgbọala ka anyị gaa n'ihe nwere taa. Ọ bụrụ na ị mara asịsa how to say "he came late" in Igbo, drop it in a comment for me. Okay, how can you say month, year, week in Igbo language? Part 2. Month in Igbo: ọnwa, ọnwa. Next month, ọnwa na-abịa, ọnwa na-abịa. Last month, ọnwa gara aga, ọnwa gara aga. Year, afọ, afọ. Next year, afọ na-abịa, afọ na-abịa. Last year, afọ gara aga, afọ gara aga. This year, afọ a, afọ.